dinta chuga numa egwego onye mgbachido nya bụ nkwụkwụ n'alụ n'efu igbu alụlụ emego nchịkọ melu di ji alụ na ife ọkọlụ n'ubi onye zere ibu mbụ n'obi atakara ọbụ ozi ekene ka m jiri bịa amalụsi ebi ngo amalụ n'ọdụ nsọ nkwudolu ụka ọgụ mmadụ ka eji aka Robinson Chukwudumma onye agara eji na-anwụ n'ọgbọ ọgụ iru mmadụ na-atọ ụtọ chekatara onu egwu nke ibu ọjụlụ ase bịa fụ m n'ụlọ fọziri nke ego ya eme si na nsogbu ara ka ọrụ ụsụ eduro dị ife enyi na-ata na ya egbudu chi ga-azụ ọdụm ka ọ na nlọ ka makụ n'aka n'ụzọ na-emeghe ka ma akpọ n'okwu ọza chekatara iru jebe azụ ọ ga-arapụrụ ọkwụmụ mbi ụzọ ọ zachala okwu mkpọrụ n'ụlọ za na mba za nke ego gbanwarịchala okwu wake aka ọ bụrụ maka uru na isi ego ọ chọrọ mgbada amụhibia ọbịa kwuru osi wele ebunu na ya aka ifedo mmadụ godube ha siri ya mi na mpio mpio etu o siri som ije som nnekwa na ọṅụ jukwuru m obi onye agbalụbịa agbalọ na ru agara ịtọ ya mụ ezi enyi m si Robin na mụ na gị ụgbọrụ iru ndụ meri ikwu meri ifi ya egbudu na gị onye chọrọ ka oye emeghe ya nwụkwa ọdachi ọsọ onye jighị ụmụ ije ọ ya darịrị ngwọrọ ụbọchị iwu olu ga-ajọ mmadụ meri elugo onye ilo osisi fụrụ ga-atụ mkpa fufere ma jiri ya ọnụ onye ji ụlọ ife ijiri du họlide n'ido nyaliba nke arụ enu echi eji unyi ha na-agha ya aja ụgbọ ọkwọ ngafe orimiri jenu na-eme na ife dime m setipụ aka gị dadụrụ na-agụ n'ego ndị a na-eri n'afọ ejugo oke gaba na aka akụkọ ikolu n'ubi n'ọya abawanyekwu ụba n'ọfọlụ ofu nnukwu mmanwụ okoro osisi akụbalụ n'ubi nwoke ji na-ere ana onye zọwara ọfịa pụta ụzọ agbụdugbu eke enyi ebiritucha odelukwa elu mkpume na Nnewi ogige egbochi
Thank you.